eme nnọọ nga bịa du gịnị megekwanụ gị nwanne m Ogenuju ọ gịnị amara na ya mma gị ọkụ ji ala gị n'ọtụtụ a gịnị mege gị akwa na ahụrụ m mma gị ebe ụzọ ụlọ ebe ọ gaga ọ gịnị onye ọcha onye chọkwuru gị ihe onye ọcha sị m fuck up o sịrị m fuck up ka m kwuo okwu ya sị m 5 years Igbo go chiri onye ọcha sịrị gị fuck up ya pụtakwanụ gịnị ọ dịkwa ka ozigbo okwu ka o kwuru ezigbo okwu ọ bụghị ọfọ mana asị ka m jụọ 5 years Igbo go ọ pụtara gịnị asị n'afọ 5 na-abịa abịa asụsụ Igbo na omenala ihe niile gbasara Igbo ga-ala chere kwara m ajụọ gị onye ọcha sịrị gị fuck up ọ sịrị gị fuck ọ na gị ọpụ gị bịa nga na-ebe akwa ya sịkwa gị 5 years Igbo go ị chọrọ na ịla elekwara ebe na-ala je chere na uju imeteghụ n'ihe na imehụ n'ihe ka ezi nwa afọ Igbo amụchiri ike onye ọcha gwara gị ihe ga-abịa nga ebe ịhụ akwa mmiri enweghị ihe gbafuru ya mgba na o zuola ma ihe ga-eme na ya gba nkịtị asụsụ Igbo agaghị ala akwa ha gwara anyị na asụsụ Igbo ga-ala n'afọ 5 na-abịa abịa nga na ọgba nkịtị asụsụ Igbo agaghị ala ashịka atụrụ omenala Igbo agaghị ala njirimara Igbo agaghị ala ojiji Igbo agaghị ala ihe niile ejiri mara Igbo asụsụ na njirimara ma nri Igbo ma ihe ndị ọzọ ma mgbọrọgwụ na akpa onwe ike ga-ala ne anyị kwụchiri ike nna amụchiri anyị ike so gba ha nkịtị ebele akwa nnụ ana m agụgụ obi ana m asị gị gbaa nkịtị asụsụ Igbo agaghị ala onwe nnọọ ka ga-ala na o zuole ihe ka ibe gị nnọọ akpọghị gị ezigbo ihe ga nọ ga-ehi akwa ana akpọrọ gị ihe gị na ihe mere na-enye ụnụ anụzi mụ na gị n'aka ụnụzi ndị Igbo n'aka ijikọ aka ọnụ ịkwụnye nwaanyị aja n'ukwu ngwa ozugbola ibizila ihe mere na ugbu a na ihe a dịkwanụ ka aka mgba ndị a chịrịla anyị ihe a dịka ọgwụ ugbu na ga-alụ mana ihu na ọgwụ a na anyị ga-emeri ụnụzi mụ na gị n'aka ụnụzi ndị Igbo n'aka iji ka aka ọnụ mee ka omenala Igbo hapụ ịla mee ka omenala Igbo kwụsị ike n'ala Igbo mee ka njirimara Igbo nri Igbo ojiji Igbo mgbọrọgwụ na mkpa akwụkwọ na ihe ndị ọzọ ijiri mara Igbo kwụsị ike ma nọzie ọfụma n'ala Igbo ebezila akwa ana m akasị gị ana m asị gị ebezila hichaa anya mmiri gba nkịtị Igbo nne ihe makwa ihe ị na-ekwu asụsụ Igbo kpọgburu onwe ya ihe ọ na-akpọ